Eche ịnwụ ka m na-ajụ gị. Ịgba m ụkwụ. Try am. Daalụ, ana m abịa na ahịa mbata, biko. Ahịa mbata, ana m abịa o. Nọzọ. Onye bụ ego ahịa m? Ee, nebo, ee, o nwere ebunye m akpa ka m bie gị. Ahịa m ọsị akpa. Na-ewelu biko. Yes. Hey! Hey, the long awaited time na anọkọ m anya na ịgbakwa ya agba agba n'ụzọ. Ịgbakwa ya agba agba n'ụzọ. How many months? Na see. How many months na see? Mma mma ebe ekwe ndị mmadụ mmanya na Obini ga-eme gị ya. You say? God have mercy upon us. Ahịa m batara abata, ọ ga-abata kịta kịta. Ana m abịa, don't worry. Ee. Ee, ahịa azụgba season ka anọ, season, season. Ya. Mbịa ka nteke record. Ka nteke record na Obinigwe nọ n'ọlụ. Yes, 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 yes. Hey! One day, just like today now, my market entered the first batch. Before next 2 weeks now, another batch go enter. Container dey enter. Listen, if you gree date me, eh? The day wey we go do wedding and marriage, everything. Okay. E go loud. Many people, many, e go enter many nations. Are you hearing me? Yes. Forget say people dey talk say I get fiancé. You still dey see am. I don pursue am comot. Money don come. I pursue am. I love you and I want na man I wan marry. I no wan date you. Are you hearing me? Good afternoon. Jesus. Jesus. Go, dey go, dey go. Dey go, say ma pụọ. Anọ m ife niile ikwu, anụchasịrị m ya nnọọ. Mana ka anyị debegodo nke a mgbe anyị nara unu. Ịmata anyị ma anyị ji akpa olu ebe 12 akpọta ya nga ya akpa nkata. Papa God help me. Efi na ebe eme? Anọ na shop. Again. Ị nọ na shop. Shop onye bụ ihe? Ọ shop mepere. Because anọ m na village na-anụ ozu imepe supermarket. Ke shop bụ ife a emepe? Onye bụ ihe. Nye bụ ife a. Pụtagodo m n'ụzọ. Ọ ife a bụ shop imepe? Hai. Kebe ka ị dị? Jesus. Hallelujah. Bịa. Ife dị ife a na ntị. Ọkwa ife abụrụ earring m. Ọ ya? Afọ m na ya dị. Onye mụọ light? Okay. Emeghalịkwa n'alụ. Oh my God. He shock you. Auntie, good evening. Madam Alex. Ọ nwunye ibu ya. Bịa nkọwalụ gị onye ọ. Bịa nkọwalụ gị onye ọ. Bịa ebe a. Bịa ebe a. Bịa ebe a. More light. More light. Agba n'ọsọ. More light agba n'ọsọ. Bịa ebe a. More light bịa ebe a. This evening you will die.